Ka agụwa wuti ụmụ nwaanyị na-aba Chiamaka na Onyinye ka ha nwa uniform soro kwuo ọnọdụ di ya. Ihe m na-ekwu. Ya na o nwezi onye Nigerian mere ebe ahụ, police. kpọọ m na phone. O nwere agawara m Atani na. Normally na them. Ihe m na-ekwu. Ee, ka ị ghara ịga ebe a. Ebe tu ka m gwakwara gị o. Ọ bụkwa na ị ma na ị ga-eme nwunye gwa m o. Ihe were phone gị nyegoro ya. Hello? Enwekwa ihe onye a mere ha. Nwaanyị ọmasị eji emepe boot. Emepe boot ọjụ na-apụ. Ya mepere ọhịa pakụrụ moto emepe boot. Intimidation. Intimidation. Ọ na igwe ka na ha ji elu obodo ọzọ. Ihe onye a mere ha. Asị emepe asị emepe boot. Asị emepe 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 boot. Na ya na-eti Ya mepee, ọ bụrụ na o nwe- ya mepee nnukwu. Sapọtụ pati sọ na-esọta onye akụ izi. Emepe boot ya. Ọ bụrụ na o nwe onye ọ na-eze dị na buutu ha, tinye dịkwa n'ime buutu. Akaghị m afọ, ọ sọ gị nwa ma ụdị afọ nta. Sọ gị nwa nọ ebe a, bụ ụdị afọ.